ya adịghị mgbe ọzọ ifo. Ọma ndị mgbe ọzọ kịta ka ọ ga-adị. Amụsụ nkwụ ikpọ nwoke kpọbata m n'ime ụlọ. Orugbo nke kpọbata nwoke. Na-ekele m. Bịa mmiri agbara ohu. Kebe gbuo onwe gị. Onye bụ nne gị? Ị nwere nne nwechiri nwaanyị bata be ya? Ịgwa m okwu ọzọ, njide gị, kperie gị, ndọka gị, ngosi ụzọ isi obi ebe a, nse ga-ese. Ndị na-aka matakwala amata, nkwe mụ na ya na-eme. Gị na-amata iwe mkpụte be ha. Nwa nke mata amata. Ka ngwa gị si ebe a pụọ. Si ebe a pụọ ka ị chọrọ ka nne gị ngwa pụọ ebe nyefe ebe pụọ. Ị pụọ ebe. Ị chọrọ ịba n'ọgụ, ọnwa ọgụ. Ngwa ọgụ. Onye kpọtara onye ga-egbu m. Ngwa ka anyị bata ụlọ. Ka anyị gbuo onwe anyị. Padị mụ na ka anyị gbuo onwe anyị jọ. Ihe niile a bịa na-emebi karịa na-emebi na-aga. Mana ekenekwa. Ka iru gị dị ọ dịkwa na mma. Iru ọka nke m mma. Akpa ashịrị. Ọ dị mma. Ọ na Chioma natabe. Mba mma. Chọọ m ifu Chioma ọ ibe. Isi na-achọ onye? Ibe. Hey! Ị na-achọ ibe? Ka ebe m chọrọ ije, kedu ị na-achọrọ ibe? Chọọ ime ka ọ ya ga-agba mmiri isi ụtụtụ. Olori larị. Ọ tọwara n'ọnụ gbata. Ibe onye nwaanyị ibe gị? Ma nwaanyị gị na-akụ asịrị akpagharị? Mba, ma mmiri ka anyị na-eji ịgba. Ọ mmiri ama m. Ọ mmiri ka ị na-agba. Kekwanye ijechu mmiri. Mmiri ka ị na-eji ịgba. Ka nsịkwanụ ọ ga iji tacha ahụ tịịta ebe iji ụkwụ achọ dị o ji ụkwụ achọ dị agadi piom piom piotom pioto bebe ndị mmadụ achọgharị ha Ma ọ bụkwa m. onye ọmụa mgbe ọbụ ọgụ ọmụa iji ụkwụ achọ dị ya na bụ unu ọ nwaanyị na-eji achọ nwoke Ma bịakwa m ịchọ maka mba nne gị dịrị ibe achọta dị ebe a cherekwa nne gị ọmana na-abịa ebe a nne gị ọmana na-abịa ebe a ọma ngwa chere m ga-agbajizi gị bụ chigara nne gị ma biko ewe n'iwe. na gịnị mere wene goma wee iwe ọ dị onye ibe mere onwe Ibe. Ya, ibe. Leba. Kedu ibi n'isi? Ka eme jibiri mmiri n'isi agagharị ka ụmụ nwaanyị. Ọgbọga. Kezi ga ibu mmiri si wee buru nsogbu. Ị na-ajụ m? Ime na alụ. Ezigbo alụ. Ibu mmiri dọrọ ụmụ nwaanyị ọbụ ụmụ nwoke. Ọgbọga. Afa m. Ọgbọga. Afa m. Ọgbọga. Afa m. Kwanyere onwe gị ugwu. Ibu nnọọ nnukwu nsogbu dịrị mmadụ niile nọ n'obodo a. Hapụrụ mmadụ niile ka ṅụọ mmiri tọgbọ iko n'obodo a. Ọgbọga. Bịa ngwa gị. Bịa ibe. Ọkama kịta n'ibe kịta n'ụla. Amụrụ nwoke. Bịa ibe. Ọkama kịta n'ụla go. Kịta n'ụla. Amụrụ nwa nwoke. nke a ugboro ibu m na-arọ nra ka ihe nra pụta pụta na Chioma nwa m bụ amụsụ mba ọ nwa m nwa ka ọ bụ ọ mụmụrụ ya ọ nọchọ ka nwụ mba aga m ejekwuru eze mmụọ mana
ọ dịghị m ka m ga-eje maka na ama m ime na mgbe mbụ m gara kama nwa m ga-adị mma kama ibe nwa m ga-adị mma ọ kazie njọ. Ọ gịnị ka m ga-eme? Ndị nna anyị kedu ihe m ga-eme? Chukwu abịa ma kedu ihe m ga-eme? Unu mewekwana ka nwa hụ nne n'anya ka nne hụ nwa ya n'anya. Ahụrụ m Chiọma nwa m n'anya mana ọ pụta na ọ chọrọ ka m nwụọ. Kesi eme na mafube Chiọma. Ama m na ajọ nne ya nga ha si ha pụtazi n'iri. Mana kedu ụdịrị nne bụ ihe a? Ka nata nwa ya afọ agwa ya okwu ka na ọbụla mmadụ ka ọ na-agwa okwu. Nwa ogbulu afọ ime ya wee mụọ, gwakwana nwa onye ọzọ kpọbatara na bịa. Ndị chi obodo anyị, ndị nna nna anyị, ama anụ na afụ m kịta na-anụkwu ihe nni, unu anụ onu, unu anụ akwa nna ebe. Achọghịkwa m ime ihe Chiọma mee. Ihe kpatara o ji na-atụ ụdara afọ a. Mana ayọ ka nna ya unu bịa zọpụta ya. Unu bịa nyele ya aka, unu gbatala ya ọsọ enyemaka. Biko, maka achọghịkwa m ime ihe ọ ga-eri m, achọghịkwa m ime ọgụ ọ ga-eru m. M ga-emekwa ihe ọbụla m kwesịrị ime, ihe ọbụla gbata m n'uche m ga-emenwu ka m nwee ike zọpụta ya. Ọzọkwa ka otu izu ụka m kwụsịgoro Chiọma ya na ndị mmadụ imekọ ma ọ ịpụ apụ chere na ajọ nrọ a narụ ga-akwụsị. Ụjọ na-atụgharị m ka ihe m ga-eme. Nwa wa ajọ nwa wa amụsụ. Ọ ga-anwụ ọbọ m ga-anwụ. Kekwana ihe m ga-eme. M ga na-achị ka ndị hụ eze mmụọ n'agbanyeghị na m achọghị ịhụ ya anya ka ndị gwa ụdị nrọ a na-arụ. Ọfọ! Eze Dibe. Onwe ife iwepụ ebe a, nwa ọgwụ iwepụ ebe a. Ọgwụ m niile dị ebe a. Eze Dibe, ọgwụ nke na-ekwu maka ya. Bịa. Akpasụkwana m iwe o. Akpasụna m iwe. Ọsọ mụ na gị na-anọ ebe a na-eme ihe niile. Ịma ebe ọgwụ niile dị ebe a dị. Ị na-achụ m ka m na-ekwu. Onwe onye ọzọ na-abata ebe a. Eze Dibe, ọgwụ nke ịhụnanya ka ọgwụ nke eji eme nwaanyị ọ dị ime. Chọpụta! Mechie ọnụ. Bịa. Ka ebe ọgbụgbọ atụ dị. Ana m achọ ọgbụgbọ atụ dị ebe a. Jee chọọ ya kịta. Eze Dibe emetụtụbeghị m aka kemgbe ahụ gwara m ihe ọ na-eme. Jee chọọ ya. Tika ọ sị na gịnị mere? A na-ekwu a na-eme eme. Ya nna ya bụ ihe na-agabiga kemgbe otu izu ụka.
nwa m anụ m ife ikwu ya bụ obere nsogbu ya bụ akwa nlọ achọgo m ya n'ime ụlọ niile mana afụrọ m ya. ịchọka n'ime ụlọ niile ifụrụ ya Achọsago m ya. ọ kakwa mma na ije ekwe ụdọ n'elu osisi Atụkwa m ifụrụ ya tata jee chọba ya kịta jee chọba ya ọ gịnị ka m ji isi kote mana nna ọnwa gị bụ nwa akpọtalụ ma akpọta mana enwe m nwa m nke afọ m amakwa m na ị mụrụ nwa nwoke. Amụ m nwa mana ebe izu ụka na-abụ ka ọ zi ka o jee ozi aka m afọ ya ka a ga-esi chee na dimkpa mmadụ nọ ka mmụọ ama nwe nwa ekwe m nwa Nna biko ewe n'iwe mba etu isi debe ọnụ jụọ ajụjụ a mekwe nji asakwa etu nye ka ọ na-abịa onye kịta bụ nwa m nọ nnukwu mmadụ Izumba Kingdom nọ ị nwere nsogbu nọ o jegokwa na-eche ebe eche na ị ga-anata nnukwu ọdụm na Izunga ekene m gị nna m ekene m gị ya adịghị mgbe ọzọ afọ ọma ndị mgbe ọzọ kịta ka ọ ga-adị amụsụ nkwụ ikpe nwoke kpọpụta m n'ime ụlọ orugbo nke kpọpụta nwoke na-ekene m bịa mmiri agbara ohu kedu egbuwe onwe gị onye bụ nne gị ị nwere nne nwechiri nwaanyị bata be ya ịgwa m okwu ọzọ njide gị kperie gị ndọka gị ngosi ụzọ isi obi ebe a nse ga-ete na aka matakwala amata nwoke mụ na ya na-eme dị na-amata iwe mkpụta be ha nwoke mata amata ka m gwa gị si ebe a pụọ ka ị chọrọ ka nne gị ngwa pụra n'efeba pụọ ịpụrụ ịpụrụ n'ọgụ ọgụ ngwa onye kpọtara onye ga-egbu ngwa ka anyị gbuo onwe anyị mụ na ka anyị gbuo onwe anyị nne m enwe nsogbu dị m nsogbu adịghị ọmana ọ dị ka owe ebe m rugoro gị nne m ihe ikwu bụ eziokwu nna m biko iwe ga-adịkwa n'ọkụ bọsa ahụ nsị gị na nna eji ikwu nne m emecha ọzọkwa m gaa anọkwa m na n'Izunga enwe nwatakịrị chọrọ enyemaka n'aka m wee je nyere ya aka Mekita. Kene m ndị chi na-achị obodo anyị. Achọrọ m ị na-aduna m. Na wuli anwa na anya eduna gị. Ine. Mayo. Iwe ga-adịkwa n'ọkụ nna m. Nwa m, ka ife kpatara iji kpa ụdị agwa? Iwe ga-adị n'ọkụ. Nwa ahụ bụ nwa nna ngwa gị na nna ada afụ na nlọ. Ọ nọ na-ata afụ so yanwa. Mwe sị ka nyele aka. Nne ya sị na ọ dị njọ. O wee na-ata ya afụ.
nwa m ka ife na-emekwa n'ebe a nna m enwe ọkwa ọ na-anọ m n'ụlọ sọmụa nsị ka m menyere gị aka ebe a ka ị bịa nyere m aka nna m ị mara na ị chọọ ịbịa ebe a na ị ga-agwagodo m tupu ị bịaba ebe a nna m eweniwe ọnwụ ife me gị ebe a ka ife ị ga-ekwu eweniwe ị ma na ọ bụ na achọ m tata fụrụ m gwagịwa na anọchi nna m biko ị nwere ike ịkọwatụrụ m ife ọgwụ a dịgasị ebe a ọgwụ ncha niile adị ebe a siri ike ọkwa ịfụ nke a eji nke agwọ ndị ala ndị ọzọ niile nwesi ihe dịsị iche iche ọ na-agwọ nke ọzọ a na-agwọ onye kpuru isi nna m nke a dịkwa n'ebe a ka ihe eji nke eme nke a ka a na-akpọ ọkpụkpụ atụ ịma na ụmụ anụ a na-akpọ atụ nke a bụ ọkpụkpụ atụ a na-eji ya agwọ onye isi adịsịrọ mma ọ bụ na isi adịrọ mmadụ mma iwere ya egwọ ya ihe ị na-ekwu ugbu a bụ na ewere ọkpụkpụ atụ a metụ ma onye ya na uche ya nọọzụ uche ya na-achị ị nwetara ya ọfụma nna m kekwanụ nke a ga-eji wee gwọọ onye ọ na-ada anọkata ọ bụrụkwa onye ala o mana anọkata uche ya pụọ ọnọkatakwa uche ya bata nke a ga-eji wee nwa m ịsị ọnọkata ọbata ọnọkata ọpụọ ọnọkata ofepụ ị ga-ejikwa ọkpụkpụ atụ a wee gwọọ ya mana ị ga-atakọta obelebe nke a na-akpọ obelebe afịfịa obelebe ịtakọta ya na ya onwe ike ịrụ ọrụ ọfụma ịghọta ihe m na-ekwu mana ị ga-amakwa ihe ị na-eme ọ bụ na imeri ya ọfụma ọ ma alụkwa ọrụ ọkpụkpụ ebe na ebe ọkpụkpụ atụ na-eme nke dị mma na-emekwa nke dị njọ ọkwa ị na ihe m na-ekwu ya ka njụkwa gị o ka ife gbasara iji ajụ m obi ị na-achị ọchị nna m ịma na achọ gị eche n'afọ gị na ọmụ ka anyị achọrọ gị wee sị ka m bido nkịta mụwanụ maka ya bụ ọgwụ imele ọfụma nwa m imele ọfụma ka m jee kpatakwa afịfịa ndị ọzọ nna m kekwana ụbọchị ibido jee ozi je kpata akwụkwọ ji eme ọgwụ ka nje kpata ya nọlana nna m ọ dị mma hey nwa m ọma ịdị egwu hey bịa nwa m Obinna bịa ebe a ihe a niile nọsị etu a dozie ya etu ọ dịbụ dozie alụ m ya debe nke ebe a zoo nke ezo a na-ezo nke ahụ maka ndị ọjọọ karị daalụ jebezie nwa m ka ife kpatara eji kpa ụdị agwa mana ife anyị na-achọ ime kịta o sitakwalu n'obi gị egwu adị atụkwa afọ buru ụzọ tupu m hapụrụ ndị ebe a ọ uche m o nwere ihe kpata m ji ajụ gị ajụjụ a maka ife m fụrụ ebe a erika na m ga-eme achọrọ m ihe ọbụla m ga-eme ka m mete nwa m ahụ m ya n'anya nke ukwuu ọ bụrụ na ya ka m ga-eme
tupu ọnwa akpọ m oku achọghị m ịma gbụgbọ atụ ka ị ga-eji mmie nwa gbụgbọ atụ nna anyị ga-eme ya maka ịhụnanya ụmụ n'ebe nwa m nwoke ahụ achọrọ m ya ijikwa ọnụ ga-esi ị ga-emenwe ọ bụrụkwa mgbe ọ lụrụ ịgba ọsọ ada m agbakwa ọsọ uche m dị ya ada m agba ọsọ ihe nwa nke m hụrụ n'anya aga m agba ọsọ biko bugharịrị m akọ na uche ka ihe dịwara m mma ọ dị mma ị na-anachi ete amarakwa m mbọsị ị ga-abịa ma echi ma nwanne echi mana mbọsị ọzọ ị na-abịa ebe a weta agịrị isi nke nwaanyị wetekwe nke nwoke nna m iwe ga-adịkwa n'oke ọkụ ọkwa mụa bụ ihe wolu ọkpụkpụ atụ ahụ nke ị na-achọ ọgwụ ndị mmụọ ahụ ejikwa m ya metụ ya n'ahụ mgbe m ji efu ya na be ha onwe ka isi gwa m tupu i were ya onwe si n'iru m pụọ ebe ọsịsọ pụọ ebe a tupu mme ihe eme gị kịta ị na-anụkwa nna m biko si ebe a pụọ tupu mme ihe m ga-eme kịta nna m biko m ga-akụjikwa gị ike Mekiri. Ihe mere adị mma. Anyị gbagolu gị. Ịma nwu. Egburu m. Chioma. Makwa ihe nne m ncha. Emeka m. Nne ịma nwu. Emeka m ihe mere karịa.
Hey, kau nak bong ngam na musuh. Abang gini na musuh. Mama golu. Emang oh? Abamusuh. Eburo. Abamusuh. Ni eburo amo. Abamusuh. Eburo amo. Mano. Biko. Unle tembo ibe. Ai gene tibe. Gene dekata mibe. Choma. Ma. Choma. Ma. Ato ki kpori ibe kpọnara nne. Nna ibe aka dị ndụ. Ọ dị ndụ mgbe ha hapụrụ abịakwute nna unu. Biko kpọnara ya sena. Ya gbaghara m o. Mama anyị cha ga-eso jefu nna ibe mana biko ekwuzina n'ife a maka ịma nwụ. M ga-anwa bụ mụta. Nne ị na-amọpụkwa ya obi. Mma ịma nwụkwa. Ana m eme imekiri ta ma muzu. Anyị agbaghara muzu. Nne ekwuzina. Ebe m ndọkịta. Nwa nwa m nwa ya muzu. Nne ekwuzina ife anyị na-amọpụkwa ya obi. Ee. Mmanwụ. Ịmanwụ. Anyị agbaghagoro gị. Mmanwụ. Ịmanwụ biko. Achọ m. Mama. Mmanwụ. Nne biko anwụkwa. Ịmanwụ. Nne. Mama. Chama. Ruo mgbe one ka ị ga-akwụsị ibe akwa. Onyinye dị m ebe akwa. Kemgbe izuụka abụọ gara aga, ọ dịkwa ka ebekarịzi m n'akwa. N'agbanyeghị ihe niile nne mee gị, ị ka na-ebekwa akwa ruo n'ọnwụ ya. Onyinye, ị ga-amata bụ na nne m ka ọ ka bụ. Ama m. Aghọtakwanụ m. Ma n'eziokwu, ị nwere ezigbo obi. Onyinye, ibudo ibe nwanne anyị anya. Kemgbe nne nwụrụ, otu o si emegasị, ya bụ ihe na-emewa m obi. Aghọta m. Na nsogbu adịghị. Ebezinakwa, ịnụgo. O, bịa ka ịba n'ụlọ. Ebezinakwa.
ya bụ na mma aka m ịhapụ Chioma kịta ọnụ n'nsọ mana kekwana ya nga emebe ndị obodo si m afụzi na nwa anwa fụ ya ọzọ mgbe nna m ya arapụ na mma nnọchi anya ya ma nọchiekwa n'anya ya abụrụ dibịa ahapụ ezinụlọ anyị mana ọ dịrị ọnụ mmanụ mana kekwana ihe m ga-eme nke na-echegoro nkịta bụ ka ịka Chioma si eme ara ọ dịkwa ya ibe kekwana ihe m ga-eme maka ibe ama mmụọ ibe bụ nsogbu Chioma ji n'aka kịta ama mmụọ ibe nje ifu Chioma kịta o kwesịrị m na-ejiji ofu ya mmalụ n'ihe a ga-eme maka ọnọdụ ibe nọ ya kwesịrị m ịchọta ihe m ga-eme ka m ga-esi enyere ya aka kwesịrị ndị nna nna anyị chi obodo anyị ama anụ nna afụ m na-anụkwa olu m na-afụkwa obi m biko unu nyere m aka biko ama m na nna m alapụgo m biko na-arapụkwana unu bịa nyere m aka biko onye ka ịwụ gosi onwe gị ezighị ezi gosi onwe gị n'ụjọ ara atụ m ụgwọ ara atụ m chaa chọrọ ife onye gosi onwe gị ma a bụ n'ụjọ ara atụ gị mụ bụ onye nzọpụta ya onye ka m ga-azọpụta gosi m dike na-eji azọpụta onye na-amaghọ onye ka m na-eji zọpụta abụ m Chukwu na-azọpụta mmadụ gosi onwe gị gwara atụ m ọ bụla ị na-eme kaba arụsị na igwe onwe gị emela ka mmadụ na nte nnukwu ntọgharị dị na ka nnọbụ ụmụ ụfọdụ ehe mana Chioma ka ife kpata na Obinna ya abịabe ebe afọ gị kemgbe nne nwụsịrị onye nwanne m ama akwa m ọ sịkwa na ọfụ m n'anya ịma na afọ m gị n'anya Chioma Obinna afọ gị n'anya nke ukwuu nwanne makazi kezi mbọsị ha bidoziri ọna kemgbe nna anyị nwụsịrị gị ka njọ bụ na ọ rahụbeghị ụra ma ọ bụ rie nri kemgbe ahụ nna anyị nwụrụ aghọta m mana unu ga-akwụsị inye onwe unu nsogbu anyị azọpụta nwanne gị nwoke ka
otu ị ga-esikwa nzọpụta ya. Ọ na-efuru na ihe na-eme ya na-akawanye njọ kwa ụbọchị. Afọ m ya niile na-eme. Onye me anyị ga-eji wee bido gawa kịta oge ka dị. Ka etu ọzọ, ka efi na-akọ. Ka ebe bụ ihe ha anyị ga-aga. Onye ka ịwụ? Gosi onwe gị. Ezi gị ezi. Gosi onwe gị n'ụjọ ara atụ m. Ụgwọ ara atụ m chaa. Chọrọ ife onye. Gosi onwe gị ma abụ n'ụjọ ara atụ gị. Mụ bụ onye nzọpụta ya. Onye ka m ga-azọpụta? Gosi m dike na-eji azọpụta onye na-amaghọ. Onye ka m na-eji zọpụta? Abụ m Chukwu na-azọpụta mmadụ. Gosi onwe gị. Gwara atụ m. Anyị akpọrọ nwanne unu nwoke bụ Ibe jewa na Iwolo, obodo anyanwụ na ọnwa. Ka ebe obodo nke a dịkwa. Obi m, ka ebe obodo ahụ dị. Obodo Iwolo eteka. Isi ebe a na-aga ya otele ezigbo aka. Ị ga-agafekwa ụzọ mmiri dị ịtọ ka m iru ebe a. Obi m, isi ụzọ mmiri atọ. Biko, unu leta mbụ Ibe. Anyị ga-eleta Ibe. Ọ ga-elekọta m Ibe. Chioma. Chioma. Achọrọ ka ị kpọrọ Ibe kpọnara nne ya. Nna Ibe aka dị ndụ? Ọ dị ndụ mgbe ha hapụrụ bịakwute nna unu. Biko kpọnara m ya Stella. Ya gbaghara m. Nna anyị kwukwere ụzọ mmiri atọ tupu ọ nwụọ. O kwuru na anyị ga-agafe nata ụzọ mmiri atọ tupu anyị eruo obodo ahụ. Biko, anyị ga-agba n'isi ike mee ife ọbụla anyị kwesịrị ime ka e wee fụ na Ibe nwanne nwoke gbake. Biko, obi m, anyị ga-akanwa ahụ gaa ebe ahụ. Ifu na ihe na-eme ya na-akawanye njọ kwa ụbọchị. Chioma ya ma ngawa kịta. Obodo a bụrụ obodo ihe ebinite kịta si na ijewe Iwolo. Ịma nlu taa. Anyị ga-etukwa na akpa ya akpa ka ma ya agawa. Ebe ya eteka. Obinna, ruo mgbe ole ka anyị ga-eche? Obi m, anyị ga-aga njem echi. Biko, anyị ga-apanye ya bụ njem echi. Onyinye, Chioma, anyị anaghị aga Iwolo echi. Obodo ahụ eteka. Enwere ihe na-eme nwanne unu nwoke, ọma nwụ. Ihe agba afụ dịrị ya ka ọ na-ata. Afụfụ gịnị ka ọ na-ata? Obinna, biko, aghọtara m ezigbo ebumnobi gị inyere anyị aka, mana onweghị ihe gbasara gị na nka. Ihe a bụ okwu ezinụlọ. Anyị nwa ka ọ dịrị iti ọnụ n'okwu, ọ bụrụ ọgụ a. Onye mechie ọnụ gị. Obi, enwe n'iwe. Gbaghara ihe ọbụla ọ gwara gị. Gbaghara enugo. Obinna, obi m. Chioma. Mkpefu na ihe na-eme nwanne m akawanye ego njọ. Chioma ebido na. Biko. Aka bido n'ugbo a, biko. Kemgbe ị ga-edugakwa anyị n'obodo ọnwa na anyanwụ, mkpefu na ihe na-eme ya na-akawanye. Chioma, arụ ya dị ya mma.
ihe ọbụla na-eme ọ ga-adịcha ya mma. Ama m na ọ ga-adị mma. Kekwanụ mgbochi ga-eduga anyị. Chọma na ọ ga-adị ya mma. Enwere na-eme kịta na ịghọta ha. Enwere na-eme kịta na ịghọta ha. Ọ bụrụ ihe m ga-agwanwu gị, biko. Obi ngwanụ m biko. Na ọ bụrụ ihe m ga-agwanwu gị. Ị na-ezuzuru m ihe ezogwanụ m. Chọma ma nso m wee gaa. Ị ma nso anyị wee gaa? Gịnị ka m pụtakwa? Ka otu isi chọọ ka anyị chọpụta ebe obodo ahụ dị. Chọma, mmadụ niile nọ n'obodo a kịta na-ekwuzi na bọsọ ọbụla ha ga-afụ mụ na gị ka anyị nọkọ. Mgbe nna m ya anwụ na ọbọzụ mụ abịa ga-anọchi ya, ọbọzụ mụ abịa ga-ewulite akụnụba ya, ọbọzụ mụ abịa ga-arụ ọrụ ọrụfọ. Chọma akụkọnụ mmụọ na Obinna, ọtụghị m n'anya maka na amatara m na ọtụtụ ndị mmadụ n'obodo a na-afụ anyị ka ezinụlọ abụrụ n'ọnụ. Abụrụ anyị ọnụ. Ka onye buru n'ọnụ. Ị nọ mgbe abụrụ n'ọnụ. Ka ọ na ndị mmadụ si na abụrụ n'ọnụ, iwu oluzi a na-abụrụ n'ọnụ. Obinna, afọ m na ịchọghị isi anyị gaa. Ebe ọ bụ na ịchọghị isi anyị gaa, mụ a ga-akpọrọ nwanne m gaa ebe a natakwa n'udo. Chọma gee ntị ka m gwa gị. Chọma, lee ihe ị na-ekwu kịta. Ama m na ịma nghọta, mana mmalụ na ihe niile m na-eme bụ maka echi, bụ maka mụ na gị na-abụ. Ọ bụrụ na maka mụ na gị na-abụ, isoro m gaa, hapụ m biko. Na-ege ntị, dịka ka m si gwavuo gị, ọsọ gị nwa anyị so gaa njem anyị na sọsọ gị nwa bịa ga-akpọrọ ibe nwanne gị nwoke jewe, mụ na nwanne gị nwaanyị ya nọ, m ga-eno di ya. Obinna, ka otu m ga-esi kọwara nwanne m nwaanyị oyiye ihe anyị na-ekwu kịta. Chọma gwe ya, ọ ya aghọta, gwe ya, ọ mmadụ ka ọ ya aghọta. Ọ dị mma, ka otu m ga-esi wee gaa n'obodo ahụ. Lee, ị na-aga n'ụzọ, ị agafe mmiri ịtọ. Irute nke ịtọ gafee ya, egbe eluigwe ya agba. Ọ gbaa ịmalụ n'irutego ebe ị na-aga. Obinna, ka ị ga-eme na ndukwanụ? Nwekwa ị ga-eme. Sọsọ n'ilu ya afọ ọnwa ya abịa, solo ọnwa. Soli ya sochie azụ jewe ebe ọbụla ọ na-eje, akwụsịkwana. Soli ya gawa, ọ ya akpọga gị ebe ya aga. Obinna, onye bụ ọnwa nwanne? Nne. Chioma. Hey! Chioma, ị n'ife nụ mgbe m na-abata? Ị ga-eti mkpu. Hey! Mgbe m nọ na-abata, anụ m ka ndị obodo nọ na-ekwu maka mbata Obinna bata. Ha nọ na-asị na Obinna bata. Ọ bụkwa maka ọnwụ nna ya o, ọkwa maka anyịwa. Ịmago na obodo niile na-ekwu na abụrụ ezinụlọ anyị ọnụ. Mana nke ahụ abụrụ dị nsogbu. Chioma, nke na-agbakọgodi m isi bụ na ha si na Obinna gaa n'iru na-enyere anyị aka. Na a ga-anapịa ihe nketa ya o, ma ọ bụ achụpịa n'obodo a. Hey! Onyinye, cheka ngwa gị ihe. Ọ bụgodiri na Obinna ama nweta ihe nketa ya n'obodo a maka ịhụnanya ọ hụrụ na ebe anyị nọ. Ọ bụ ihe ga-akpata ike dị n'agbụrụ ha ga-eji wee napụrụ ya. Ihe m gwa gị. Chioma,
Iyi na-ekwu odokwe gị anya. Ama m ihe m na-ekwu. O. Ka ba n'ụlọ. Oyi chọnụ maka iru maka na-eme n'ihe a. Ke gị ikwazi m nene m so n'anya. Mana ike adọrọ m. Ka ọgwụgwọ m. Ihe gụkwa ibe nne ya. Mba. Ọ ga-erikwa o nwere isi na nna ya enye ọma ndụ. Ike ya nunu ya nụ. Mana Chioma, ekwana ife na asị ka njọ oge. Ka ebe ya. Kemgbe anyị ga-akpọ ibe jee na nke nna ya. Oyi nwanne m, ihe a dịkwa m n'obi. Ọ dị m n'obi ọfụma. Mana ihe niile ga-eji ya gaa bụ njem. Ọ dịgo nkwadobe. Anyị ga-aga. Ọ dị mma. Mana ife na-ajụzi kịta bụ kedu mgbe maka na ine ya anya ọnọdụ ya na-akawanyekwa njọ. Oyi nwanne m afụkwa m n'anya. Mana ya bụ njem anyị ga-amalite ya n'abalị abụọ na-abịa. Mana ihe na-ewute m ọfụma bụ na Obinna ya ama nsọ anyị wee gaa. Ọ ga-erugo mgbe anyị ga-eche mkpa anyị n'iru anyị. Amakwa m ife m nji ekwu. Mana Onyinye ịma nsokwa anyị wee gaa. Maka gị nze, ibe bụ nwanne m nwoke ma bụrụkwa nwanne gị nwoke. Ka ife mere na mama nso. Onye ama m mana ghọta m. Mụ na ya ga-eso wee gaa. Anyị nọrọ n'ụlọ lekọta ụlọ anya. Maka ndị iro anyị achọrọ isi otu njem a wee gbufuo anyị ncha. Chi obodo anyị ama nkwe ka ife ọbụla dị njọ ma anyị. Anyị ga-eje n'udo, natakwa n'udo. Ịnụ gị ya? Ise. Mana Chioma, ihe agwụkwa m ike o. Eziokwu, ya bụ ife gwụ m ike. Ache ma ajụjụ anyị kwesịrị ịdị na-ajụ ugbu a bụ ibe arụ ọ ga-adị ya mma ma o jee obodo a bụ Igbo bata. Oyi nwanne m, enwere m olileanya na ije ebe anwa na ibe ga-enwere onwe maka na ekwe m nne nkwa na m ga-eduru ibe ruo ala nna ya. Mana Chioma ozugbo ị na-ajụ oke ajụjụ bịa ka anyị mee ihe a si ebe a pụọ biko na chi ejiwego. Chioma kwelota ihe nne m gwa gị. M ga-anọ ebe a chere gị. ndị na-biko neduru m nwanne m nwaanyị anya achọkwa m ka o nwee ihe mere ya. Ma nsogbu adọ. Oyi biko etowega ya ọfụma enwekwe m nwanne ọzọ nsogbu adịrọ. Chioma onye biko ya kwụsị akwa ị na-ebe. Nwanne gị nwaanyị abata. Arị adị nwanne gị nwoke. Kwụsị akwa ị na-ebe biko. Sobado, m ga-abịa na-achọ ikwu nne m. M ga na-abịa afụ gị. Kwụsị ịba akwa ị na-ebe. Ọ ga-ha ya ga-ahụ. Kwụsị akwa ị na-ebe biko. Anya dị mgbe ọzọ. Obinna biko iwe nwere gị etu nsi gwa gị okwu mbọsị gara aga. Sobado, ama m n'ime ihe ime maka arụ nwanne gị nwoke. Sobado. Daalụ sọ. Ọ ya dịwa ka m bịa gaa ebe nna aga. Ọ ya dị mgbe ọzọ afọ.
kwụsị ibe akwa ị na-agba manyere ya aka. Sobadro, m ga-akwụsị ibe akwa. Ibe nwanne m nwoke, gịnị mere iji agabiga ụdị ka ọnwụnwa? Ekpere m bụkwa ka ị gbakee ọsịsọ na iri obodo ahụ a na-akpọ Iwolo. Ka anyị bido gawa na chi na-akwadozikwa iji. Ibechere, ya ga-abụ mmiri ahụ Obinna gwara anyị ka echi ụzọ a. Ihe nke mewekwa izu ụka abụọ ma ya erubeghị ya bụ obodo a na-akpọ Iwolo. Kennedy bụ Chukwu abịa mana anyị agafego mmiri abụọ, fọsịkwa nke atọ.
igodi nnọọ ibe nwanne m. Igodi ibe ka ọ na-emezi ka ụmụaka. Onye ma etu fa si nọdụ. Ọ na-ejezikwa izu ụka abụọ mana ha alọtabeghị. Chi obodo anyị, biko debe fa ndụ. Ndewo. Aha, don't want. Biko, achọ nke nwanne m nwoke nere maka nkutere ya mmiri. Chioma.
ime onye m bụ? Onye ka ị bụ? Abụ m ọnwa na anyanwụ. Ama m ebe unu na-aga. Ịkpọ ya na-aga Iwolo, ma enyela onwe gị nsogbu, m ga-egosi unu ụzọ. Papa, otu a ka o si eme kemgbe nne m nwụrụ. Ebere ya emegbuola m. Papa, ime onye a na-akpọ Ndubuisi. Enyela ndụ gị nsogbu. Amara m ihe unu ji bịa ebe a. Papa. So, what's here? Ọtụtụ ọrụ gara aga ka ọ nwụrụ. Ngwa ngwa ọ nụrụ na-anapụrụ ya nwaanyị nke ọ hụrụ n'anya karịa ka nwoke ọzọ nụwazịa na nwaanyị a buru enwa n'afọ, ọ ga-gbuo onwe ya. Ndubuisi ịbụ onye ala. Ndubuisi ebe ọ bụla ị nọ. N'ọnụ m. Mụ ahụ kwesịrị ịbụ onye ala. Ewo Ndubuisi. Ndubuisi. Ịdị ndụ nwunye gị agbapụ. Kpọrọ nwa gị. Gbakpuru nwoke ọzọ. Ewo. Kama nke a ya eme maka gịnị ka ọ ya eji ime? Onye ya ji eburu nwoke a na-alụ ọrụ ọfụma ka ogene. Ndubuisi. Maka gịnị ka nwunye gị ya eji kpọrọ nwa gị? Nwa gị ọ ga-adị ime gbapụ n'ụlọ gbapụrụ nwoke ọzọ. Kama ebe a ya eme m egbu onwe m. Ma na m adịghị ndụ. Mmazi na m adịghị ndụ. Kama ebe a ya eme m. Ndubuisi na-agụ n'iyi. Ndubuisi ị ka dị ndụ ife a na-eme. Nwunye gị ji ego gị jee nụta. Kpọrọ ọbara gị ọ ka dị ime ya. Nwakpụrụ nwoke ọzọ. Ewo Ndubuisi. Ọ bụ na mbụgwụ a egbu onwe m. Asị m egbu onwe m. O dugo m anya na Uchiru afọ niile mụ na ya nọrọ kpọrọ ihe. Kedu ka o siri gbakwuru nwoke ọzọ?
oke a na-amaghị ya na nwa o bu n'afọ, nwa mụ na ya. Ama m na ọ bụghị obi ya, kama na ọ bụ oke ịchọ ọkụ nne na nna ya na-acha ya. Mana o nwere ikike isi mba n'atụmatụ nne na nna ya, ebe ọ maara ihe niile m megoro iji kwalite ịhụnanya mụ na ya. Ọ ka bụ mma na nwụrụ, kama m ga-etuburu ebe a n'obi mgbawa, ebe m maara na ije ọma enweghị ike ịna-achịkwute m. Kedu ihe ndị ndụ eme ebe ewepụgoro aṅụrị m? Kedu ihe ndị ndụ eme ebe ihe na-enye m obi ụtọ nọzi m ebe dị anya? Kedụkwanụ ihe ndị ndụ eme ebe obi mgbawa weelu ọnọdụ aṅụrị n'ime obi m? Tata abụọ m ihe niile bụ ọbara m ọnụ. N'ụbọchị taa, mgbe ọbụla ọnwa pụtara, mmụọ m ga na-ebute ọgba aghara n'ebe ọbụla ọbara m nọ. Ukwu osisi a m ga-anọ wee kwụgbuo onwe m na ọnwa ga-agbara m akaebe. Ijeọma, ebe ka nwaanyị alụ? Ijeọma, enwere iwe biko nọ na-ekupụta nna anyị ga-eji wee gaa n'ugbo nwana. Ọ dị mma, jee mewe ihe na-eme ma mee ya ngwa ngwa ahụ. Ijeọma, ọ gịnị jizigo? Ọ ka mma na ibido gaa ugbu a tutu anwụ apụta. Ọ bụ iwu na mụ na ị ga-akwụkọ aka ọnụ jee ugbo. Ọ bụrụ na ị chọrọ ịga ugbo, ị gaa ugbo, enyekwana m nsogbu biko. Ọ gịnị bụ nke a? Ihe nji agwa gị ya maka ịma na ịrụ ọrụ n'okpuru anwụ adịghị m mma n'ahụ. Ọkwa ya maka m ji ekwu ya ka anyị wee gaa ugbo a ọsịsọ. Ịrụ ọrụ n'okpuru anwụ amara gị arụ. Ọ adịghị mma n'arụ, mana iri na-adịghị mma n'arụ. Ọ bụrụ ya, ọ bụrụ na ịma nchi m ka m metụ ya na-eme biko pụọ, hapụ m pụwa. Ijeọma, gịnị bụ gị n'ime? O nwere ebe m na-arụ. Ọ kwụọrọ ị na-ekwubi ebe m na-arụ. O nwere ebe m na-arụ biko, Amaka. Ihe mee bụ na m ga-ahapụ gị gaa ugbo. Imecha ihe ị na-eme, ị bịakwutewe m n'ugbo. Gawa. Na-ekwa ya. Amara m ihe m ji hapụ Ndubuisi.
bịa nụwa arịngụsụ a dịka ihe eji agọ mmụrụ asa ozu nwụrụ na-esi isi ịnụgbuola onwe gị na nwaanyị ị ga-anụcha nke ọfa gị na onye ara Ọdụbisi nwa wee kwere ekwe onye awa ịbụ onye nzuzu maka nwaanyị ụwa mechie ọnụ ọkịta kachipụ ọkụkọ na-ekwu okwu na-ekwu asị m Ndụbụisi iwe onye ala ịmala ife maka nwaanyị ụwa ka iji gbuo onwe Ndụbụisi ebe ọ bụla ị nọ n'ọnụnụ m asị m mụnwa wee kwesị na igbu onye ala nna n'olu gị na-eti Ndụbụisi ka ihe o mere Ndụbụisi wụ onye ala Ndụbụisi wee ị mara na Ndụbụisi gburu onwe ya maka na nwunye ya gburu nwa o bu n'afọ gbapụ Ndụbụisi gbuo onwe ya ife nji bata kịta ahụ na agwa gị na Ndụbụisi ọ ga ndị ọ ga-akara ntị maka ime eche na mụnwa wee kwe ya egbu onwe m maka nwaanyị naanị ya ọsọ gị kpọrọ ụmụ m ma nke m mụrụ amụ ma nke m mụba amụ ọsọ gị bụrụ na mụnwa wee kwe kama m ma-egbu onwe m ugbu onwe m na mmanya asị m ugbu onwe m na mmanya ị na-anya na-ekwu ugbu onwe m na mmanya bari me nem ni gangle agụ asị gị bari me nem ni ịchọ ka mma iwe ewela gị ihe mee bụ na m ga-egotere gị nke ọ bụkwanụ na igotere ya ka m ga-eme gị mmankwụ nte ihe mma mmenwu m ga-emerụ gị ya m ga-egotere gị nke maka ihe na-ekwu bụ ọ bụrụ na igotere ya m ga-achọ nke achọ nga na-ezozi ya ezo ebe ikwutegoro ya ekwu na ị ga-ezo ezo n'ebe ka ị ga-ezokwana ya ị ga-ama ofu na mụ na gị bi ka ị ga-ezi ya ka ị ga-egwu ya na tinye n'ime kpuchie ya ebe ọ bụla sọrọ m nzo ya hafụ okwu mmibi ebe ka nwa gị bi nwa gị nwoke ọ dị ka ibe nọ na ama egwuregwu ya na ụmụ ọbụ ya nwa ama egwuregwu keyo eji m n'aka na ibe ama butere anyị nsogbu ọzọ papa ibe hafụ na ibe ka anụ ụmụaka ibe agụ egwu ka egwu ọnụ obere nwa ịchọghị ịhafụ obere nwa nkụ anya na ụmụaka ibe agụ ka egwu ọnụ ma m ịbụ nka eji ọkwa m ibe aka ahụ ị na-eme dị ka iri anụ ihe ha niile a na-ekwu maka gbasatara ibe ị na-ajụ m ga-ajụ na gị ọ bụrụ gị wakwuru ị kwesịrị ịma onye nọ mbọsị a kwuru ofu onye bịa gwa anyị na ibe chọọ iwere okwute wee tụgbuo nwa ya nwaanyị ibe ajeje n'ahịa wee mechuo anyị ihu wee jezuru azụ ere anụ ya niile papa ibe makwa na ibe bụ obere nwa oge na-adịghị anya ọ ga-etofekwa n'ihe ya niile ị na-ekwu ebe a ka ọ na-emere ya mgbe idobe emeghọ m ya ọ bụrụ na emere m ya ọ ga-etofe ya afọ ya ka ọmarụ nke nsogbu afọwago m ebe nsogbu ibe si abịa ihe m chọrọ ịgwa gị bụ nwa gị nwoke ibe mmụọ ọjọọ dị ya n'ahụ ezigbo mmụọ ọjọọ dị ya n'ahụ agụ maka mmụọ ọjọọ ji mmụọ ọjọọ bụ gị n'isi bụrụ gị n'okwu bụrụ gị ebe niile dị gị n'arụ gụnwa akpa mmụọ ọjọọ ka ịbụ ihe mma na kịta ka mmadụ ụdị mmadụ ịbụ ihe mma na gụ na nwa gị nwoke ama mgbute m n'ụlọ biko ahụkwara nwa kpọsa na ama mgbute m n'ụlọ
ị chọrọ inwe ikwu iyi gwa m kemgbe ka m gwa gị ga-eme ka ị nwụọ. Ama m na onye dị gị n'obi. Gaa nwụrụ nụ na. Ama m na onye dị gị n'obi a. Gaa nwụrụ jee n'azụ ụlọ gị gaa kpọta ụdọ ikwunye n'olu imewe ole. Ị nwụọ. Eche m na iji okwu dị wee wefute wee mee ka mara akpa nkata amaghị m na iyi na-ekwu bụ ihe na-enwere isi. Papa, ihe anyị na-akọwa kịta. Lee nnukwu osisi a ka ọ nọ kugbo onwe. Papa! Papa! Papa matara m na ịwụrụ ọhụrụ. Ama m na ọhụrụ adịghị mma n'obi. Eche m na m ga-afụ gị na ndụ. Papa, nne m ziri m ozi na m zie gị. Ozi na m zi gị gbaghara. N'ebe nwanne m nwoke ozi m kpọtara gị. Eche m na ị ga-afụ gị na ndụ. Ibe! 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 Chioma. Ibe! Chioma. Kene mere? Papa! Kene mama. Dejito oluzigo. No wayo. Kene mere? Kemo nyelo. Uzugo kaina. Mama no. Kaina. Otu ọnwa mana ha alọtabeghị. Amakwa m na enwebi ife mmefa n'ụzọ. Chi obodo anyị, biko duo ha ma dunata ha n'udo. Aghọtabeghị m ihe unu na-akọ. Unu na-achọ ịgwa m ya bụ na isi adịrị ọmụ mma kemgbe. Iwezikwu na nne m ji ọgwụ wee jide m. Onye a bụ ji ọgwụ wee jide anyị. Aka ekwetebekwe m ya. Mana obi ọ na-asị na ọ fụrụ m n'anya. Ebe ezi ka ịfụnanya nwande. Nwa nwoke ekpe n'ikpe maka onye ikpe dịrị bụ Chukwu okike abịama. Onye dị ka ị bụ maka na amara uru m ọfụma na onwere ka isi wee nọrọ. Nne m wee kwuo ihe ya niile. Papa, onye ka ị bụ dị webekwa ya onye ibu.
nọ n'ime ya pere nnukwu mpe. Onye ọbụla kpachara anya okwu na-esi n'ọnụ apụta. Okwu ọbụla i kwuru ga-abụ ọdịda ma ọ bụ mmalite gị. Ị tụla okorobịa mara mma. Ana m agọzi gị agọzikwa nwanne gị nwanyị. Ị ga-abụ eze n'etiti agụ 7 nke gụnyere Iwolo, Izunga, Idemiri na ndị ọzọ. Ị ga-abụ onye dị ukwuu. Eze gị ga-akarị eze niile enwegoro garuo na ndụ gị niile. Mafụzi gị ọzọ. Were mkpọ a ebe ọ bụla ị na-aga. Ekene gị otu isi bịa fụ m. Ibeka na-arahụ ụra. Oh, Ibe, bilite biko, bilite bịa lie nri, bilite, bịa lie nri o. Ka ebe ọ nọ? Onye kwa? Agadi nwoke ahụ. Afụkwa m ya kemgbe ụtụtụ. Ifuru agadi nwoke ahụ kemgbe ụtụtụ. Afụ m. Nlọ ebe ọ sị na mbụ nwa ya nwoke. Nwa ya nwoke kwa? Ha, Ibe. Ọ sịkwa na m ga-abụ nnukwu eze n'obodo Amasa. Ibe, ihe anyị na-ekwu aka odoghị m anya, ama m ihe ị na-ekwu. Oyi okwu gba banyere ihe anụ a. Ọ sị na ihe a ga-edu m. Ọ sị na ihe a ga-ere aka fụ na m bụ nnukwu eze anụ a. Ihe anyị na-akọ na-eyi m ewu, ama m ihe ị na-ekwu ya. Ka ihe ị na-ekwu? Nna m, ihe nke a dị egwu. Ị na-achị ka ọ na nwoke a bitere bitu nwoke ahụ mara nọ mpịa, mana ka ihe mecha mee Ibe. O mechaa wee laa n'obodo ya. N'ọtụtụ afọ bịara gakwa aga, ọ bịa bụ ezigbo eze kara aka n'obodo 7. Iwolo, Ọlụ n'obodo ndị ọzọ. Papa, akụkọ ga na-emetụkwa n'alụ. Ọ na-emetụ n'alụ ma bụrụkwa
akụkọ mgbe gboo mana ka njụkwa alị ka emecha wee mee Obinna ya. Obinna ya mechaa nụọ nwaanyị dị ya n'obi, ezigbo nwaanyị dị ya n'obi. Obinna ya dịkwa ndụ mana nwaanyị ya dị hapụ n'ọkwa ndụ a. Obinna ya na-ekwukwa mgbe onye kọrọ n'akụkọ a ugbu a. Papa ichi ịgwa m n'ọgwa bụ Obinna ya n'akụkọ a niile anyị nọ ebe a na-anụ kemgbe. Mana ka ihe mecheme pa gị pa nnukwu anyị. Ihe mere wụ na nna gị ochie ọ bịa nwee ihe mgbawa obi wee nwụọ nka na ọma na nwa ya ga-eme ihe mesie ya ike nke ga-agbawa ya obi o ji wee nwụọ. Ezenwa papa ọkwanụ gị nwa onye bịara nwetacha ihe nna gị ochie a. Ugbu a ị na-aghọtala akụkọ a, ị ga-akpacha anya n'ihe niile ị na-eme. Okay papa. Leruo anya ruo oge ala n'ihe niile ị na-eme. Nwa m nwaanyị ị ga-aga chọrọ nna gị ihe ọ ga-eri mana tutu gị aga unu gee ntị ụmụ m, emechaa unu ka ga-aghọta ihe ndị ọzọ n'ihu. Okay papa. M ga-aghọta ka anyị na-eto unu a na-aghọta.